nwanne abịakwana m ọzọ. Tata achọrọ m ka anyị leba anya n'ihe bụ achịcha. Ịma oge niile ewepụta biskit akpọọ ya achịcha, ewepụta bred akpọọ ya achịcha. Ijekwuo n'ụlọ ụka ịfụ asị achịcha nara n'ahụ Kristi, achịcha na mmanya abụla ọbara Kristi, ọkwa eziokwu. Enwere mkpụrụ osisi a na-akpọ achịcha, enwekwu nke a na-akpọ achịcha ede. Ihe ndị a niile achịcha. Ya bụ mgbe ụfọdụ nchọ idunye nwatakịrị jee gote bred, ana m amụ ihe m ga-agwa ya. Ndị si ya jee gote achịcha. Achịcha gịnị ka m ga-agwa ya? Achịcha a na-ebewa ebewa, kọwa achịcha gịnị? Ihe niile na ka masị achịcha nke ahụ eji eri nri ụtụtụ. Ụmụaka na-ata biskit n'ụtụtụ. Aghọtaghị m ka nche isi nwatakịrị jee gotere m ma ọ wụ ilu biko nna ịnọta gotere m otu ogbe achịcha, ọwụ ikwuo ogbe achịcha ma nọ bred ka ọ ma nọwụ biskit. Ama m nke ọ ga-abụ abụọ, ma ọ gotere m achịcha. Ihe ndị a niile abụrụ kọwa mbenecha ya wee sị mba na a ga-akpagbu ya oke. Enwere ihe a na-akpọ achịcha na-eye ebe a. Ya bụ nke mbụ. Enwere ihe a na-akpọ achịcha ede na-eye ebe a. Enwere ihe a na-akpọ achịcha ede na-eye ebe a. Kizikwa ihe a ga-akpọ bred. Ọ bụrụ na anyị nwere achịcha nwee achịcha ede, gịnịzi ka a ga-akpọ bred? Maka na a na-akpọkwa ya achịcha. Ihe ndị a niile bụrụcha achịcha, biko ka a ga-esi kpaa aha oke. Ya mere eji kpọọ bred ekoreko ma ọ wụ achịcha uko ekoreko. A na-akpọkwu ma keeki achịcha, akpọzie bred ekoreko, kpọkwa bred achịcha uko. Biskit abụrụkwa nkịnị. Ihe eji kpọọ bred achịcha uko bụ maka na o nwere okoli, mana achịcha na wee mewe etinye ya okoli na-enyere ya aka okoo. Ewee kpọọ bred achịcha uko. Asị m nọọ gịnị? Achịcha uko ma ọ bụ gịnị? Ekoreko. Kpọọ biskit achịcha kere ma ọ bụ achịkere. Ihe eji kpọọ biskit achịcha kere ma ọ bụ achịkere bụ achịcha na-eme a na-atị ya, na-ada kirikiri n'ọnụ. Ịma na ọ bụ na biskit ọbụla itinye n'ọnụ na-ada kirikiri, ị ga-asị na oge one mmiri n'ikuku abanye, ọkwa eziokwu. Ya bụ biskit wee bụrụ achịcha kere ma ọ bụ achịkere. Ọ baghị uru na isi mmadụ gaa gotere m achịcha ahụ a na-ama m ka ị ga-esi wee kọwa ya. Kpatara na onye ịchọzi isi nwatakịrị ji egote biskit, ọhịaba gị ahụ ihe amụ ihe ga-agwa ya. Isi ka ịsụọ ya n'Igbo, ọhịaba gị ahụ gaa amụ ihe ga-agwa ya. Mana ugbu a ịchọzi ịsụ ya n'Igbo, si nwatakịrị ga-egotere gị achịcha kere ma ọ bụ gịnị? Achịkere. Ịchọghị isi ya ji egote bred, ịma nke ị ga-esikwu ya n'Igbo, si nwatakịrị ji egotere gị ekoreko ma ọ bụ achịcha uko. Achịcha lee ya ebe a, achịcha ede lee ya ebe a, ekoreko ma ọ bụ achịcha uko lee ya ebe a, achịcha ụtọ lee ya ebe a, achịkere ma ọ bụ achịcha kere lee ya ebe a. Biko ka gị bụ onye Igbo gere m ntị malite tata mata na abịa